Ọ bụrụ mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe ịfụnanya dị n'etiti mmadụ na ibe ya. Nri a bụ otu n'ime nri ihe mmadụ na-enwe n'ụlọ. Ọ naghị akọ n'ụlọ onye ọbụla. Oge nri dị bụ oge eji emerube ya, mana ọ bụrụzie na ọnwụ abịa bụ oge eji eri ya bụ nri. O nweghị etu ọzọ esi eme ya na-abụrụ iweta abacha gị, sie ya oyie. Mgbe ahụ o yere, i were mma gị wee berie ya kirikiri. Ọ bụrụ na ibechasịa ya, ịgbanye ya mmiri wee kwuchie ya ka chi wee foo. Ọ bụrụ na chi foo, ịsa ya ọfụma ka ọ ghara ị na-anụzi anụ, ka mmiri ya ghara ị na-anụ, ịma na inweta gị ya. Maka na ọ bụrụ na mmiri ya na-anụ, o nwere ike ịta n'afọ, ọ ga na-amakwa ụra, ọ ga na-amị amị n'ọnụ. Ihe ka mkpa bụ na ịsara ya, ya bụ mmiri adị ọcha nke ukwuu. Mana gịnị ka m na-akpọ ihe anụnwa? Obodo m na-akpọ ya ekperekpe. Ọ nwekwara ndị na-akpọ ya agbara agba. Detoro m na comment section gịnị ka obodo gị na-akpọ ya. Ọ bụrụ na imechasịa ya wee saa ya wee pụọ kpamkpam, were ya gbasaa na mmemme maọbụ na ihe ọbụla ị nwere, buru ya dịkwasị n'anwụ. Anwụ afịkpọọ ya ihe dịka mkpụrụ ụbọchị 3 maọbụ 4. Ya bụ dịka anwụ si wee chaa, ị ga-esi wee kpọọ ya n'anwụ ka o nwee ike kpọọ ọfụma. Maka na ọ bụrụ na ọ kpọghị ọfụma, ọ bụrụ na idesi ya, ọ ga-amanwụ ebu. Dịka m kọwara gị, agwa ngịsị gị na ọ bụ oge ọnwụ ka eji esi ya. Ya bụ na anaghị ati ya kwa mgbe, anaghị ati ya mgbe niile. Na ọ bụ ihe ị ga-awa isie idese edese. Mgbe oge ọnwụ pụtaziri, weruzie ya wee gboo mkpa agụụ.